Igbo ndị ọma ya gaziere unu oge akụkọ uwe eruola na Enyimba TV. Taa bụ abalị 24 n'ime ọnwa anọ n'afọ 2024 ma bụrụkwa ahịa orie n'ala Igbo. Chetakwa o na ọkwụrụ anaghị aka onye kụrụ ya nọ. Isiokwu ndị eji n'ehihie a na-eme ka ya mata na ọchịchị ala anyị emeela mkpebi ibuga pasentị palliative 20 gaa n'okpuru ndị ọdịnala nakwa okpukperechi. Onye isi oche otu EFCC eyiela egwu iwutu n'oche ma ọ bụrụ na enyeghị Bello ahụhụ kwesịrị ekwesị. Ndị ọrụ agha ala anyị enyela omume ihe nyere ndị na-eji ozi ọkụ na-eme ihe na-abụghị eziokwu. Ozi ndị a nakwa ndị ọzọ ka eji bịa na nketa ọkọ nketa bụ mụ onwe m Chidimma mere gịnị ugbu a ka anyị gbasuo ya bụ egede. Onyeisi ala anyị bụ Bola Ahmed Tinubu etinyela aka n'akwụkwọ n'ihe gbasara ike palliative nri nke rukwara pasentị 20 site n'aka ndị ọchịchị obodo nakwa ndị okpukperechi. Osote onyeisi ala anyị bụ Kashim Shettima mapụrụ ọkwa mgbe ọ nọrọ na-ekwu okwu gbasara nri n'ọgbakọ ha nwere nke ahụtara ndị ọzọ bịachara n'obi ọchịchị onyeisi ala bụkwa ndị ndu. Ọ gbakwunyere na pasentị 20 bụ palliative nri a enyere bụkwanụ nke a ga-enyefu ụlọ akwụkwọ ọchịchị ala anyị nwe iji nye ha nri. A ga-eme nke a site n'aka ụlọ ọrụ na-ahụ maọbụ ụlọ ọrụ minista na-ahụ maka mmefu nakwa nhazi ihe gbasara mmadụ nakwa akụnụba. Ndị a ga-esizi n'aka ha mee ka o ruo ndị otu okpukperechi aka iji mee ka enwee ezi mmekọrịta chiri anya n'etiti ọchịchị ala anyị nakwa ọhaneze. Ọchịchị ala anyị azọchiela atụmatụ ha banyere ndị uwe ojii ma kwụọ ya ntuli n'elu isi iwepụta ego ruru 1,000 ijeri maka ndị uwe ojii nọ n'ala Naịjirịa. Onye mere ka nke a pụta ihe bụ onye IGP ndị uwe ojii bụ Kayode Egbetukun mgbe ha mere mmemme akpọrọ n'olu bekee Nigerian Police Housing Summit n'obodo Abuja. Ọ rụtụrụ aka na ihe mere ha jiri nwee ọgbakọ ahụ nakwa isi sekpụ ntị ya bụ maka ọdịmma ndị uwe ojii nakwa ịhụ na ọrụ ga na-aga nke ọma. Ọ bụ onye rapịọm ya ahụ ụzọ. Egbetukun kwuru na mkpa ọ dị ndị uwe ojii ilebere ha anya na ọ bụ naanị ihe ruru pasentị 10 bụ mkpa ha a na-eleba anya na ndị nke ọzọ makpu nnọọ ka ngwere afọ na asaa. Ọ kọwara na ọ bụ oke ileli ihe anya mere ụfọdụ ebe obibi ndị uwe ojii jiri dị nnọọ ka ebe a na-azụ ụmụ ọkụkọ. Osote onye IGP ndị uwe ojii na-ahụ maka ozi nakwa nka na ụzụ bụ ICT n'olu bekee bụ Ben Okolo bụ onye nọchitere anya onye IGP Kayode Egbetukun na mmemme ndị uwe ojii mere. Dịka ọ dị ugbu a azarala ọnụ ya na ihe gbatụtara inwe ndị uwe ojii nke gọọmenti ga na-achịkwa. O kwuola n'ọnụokwu ya Okolo mere ka amata na ya onwe ya ikwu ụdịrị okwu ahụ bụ uche ya ka o kwuru maka na uche onye adị ya njọ. Ọ gara n'ihe rụtụ aka n'oge na-adịghị anya ndị ọ nọ n'ubu ha ga-ekwu kpọmkwem ihe ga-abụ mkpebi ha banyere okwu ahụ. Ozi na-eru anya aka ugbu a na-eme ka ya mata na onye isi oche ụlọ ọrụ na-ahụ maka egwucha ndụ Economic and Financial Crime Commission EFCC n'aha mkpirisi ha Ola Olukayode na-aṅụ iyi ma na-aṅụsi ike ịwụsa ọwa n'ọrụ ya ma ọ bụrụ na ataghị onye gbuburu aka na-akwụ ụgbọ steeti Kogi ahụhụ ruru ya bụ Yahaya Bello. Ọ gwara ndị nta akụkọ n'isi ụlọ ọrụ ha mgbe ha nọrọ na-enwe mkparịta ụka bụkwanụ nke mere na mpaghara Jabi nọ n'obodo Abuja ebe ahụ ka ọ nọrọ atụ ụkwa ma jee eze. Ụlọ nzukọ steeti Kogi na-enye iwu ma ọ bụ na-agwa ụlọ ọrụ EFCC ka ha wepụ ọkpụkpụ ha nyawara onye gbuburu onye chịrị steeti ahụ n'olu. Nke a bụ mkpebi ha mere n'oge ha nwere ọgbakọ. Nke a sochiri ngwa ngwa otu onye na-anọchite anya mpaghara Ajokuta constituency bụ Jibrin Abu wepụtara okwu a dịka ofe dị ọkụ ka enwee ike ilebara ya anya ngwa. Ndị omeiwu a gwara ụlọ ọrụ EFCC ka ha kwụsị ịdị na-ata Bello amụsụ ebe onye gbuburu osote onye nkwuchite ọnụ ụlọ nzukọ steeti ahụ bụ Enema Paul gwara ndị EFCC ka ha kwanyere iwu ala anyị ugwu maka na ugwu bụ nkwanye ka nwaanyị jiri mụ ibe ya.
otu kọmitii ndị omeiwu ala anyị na-ahụ maka ihe gbasara agụmakwụkwọ ejirila aka ha abụọ chilie elu n'igosi nkwado ha nyere mkpebi ọchịchị ala anyị mere maka agbata afọ 18 ịbụ afọ akachiri maka ndị chọrọ ịba mahadum. Onyeisi otu kọmitii a Sinetọ Muntari Danduse mere ka mara maka nke a mgbe ọ duru ndị ọzọ na ndị so mejupụta otu ahụ gaa na ogbe ebe a na-ele ule Unified Tertiary Matriculation Board nọ na Abuja. Onye omeiwu Sinetọ Sunday Kamiri na-anọchite anya Kogi West kwuru na ha ga-akwado ọchịchị ala anyị n'ihe ọbụla bụ mkpebi ha mere na ha onwe ha ụha n'azụ chemchem. Ministri na-ahụ maka agụmakwụkwọ nke ọchịchị ala anyị nwe akpọọla ụlọakwụkwọ Lead British International School nọ na Abuja maka ihe onyonyo na-aga n'ugbu a n'ikuku bụkwanụ nke a na-akpasa ụmụaka agwa na-ekwesịghị ekwesị. N'ọgbakọ enwere na Abuja, onye minista na-ahụ maka agụmakwụkwọ Dr. Yusuf Sununu kwuru nke ahụ kwuru na gọọmenti anyị agaghị anabata agwa ọjọọ ọbụla n'oge agụmakwụkwọ n'agbanyeghị otu ọbụla ha. O kwuru na gọọmenti ala anyị ga-eleba anya na nke ahụ ngwa ma gosi obi mwute maka ọnọdụ a na-akwụ n'ugbu a. Ọ kọwara na ọnọdụ a ga-abụ ihe a ga-egbochi. Ọ họpụtara otu kọmitii ga-eleba anya maka nke ahụ bụ nke mejupụtara mmadụ 7 na kọmitii ahụ họpụtara. Ụlọ ọrụ mgbasa ozi anyị ghọtara nke ọma na nke a bụ maka agwa kpasịrị otu nwatakịrị nwaanyị bụkwa nke onye kpasịrị agwa ọjọọ ahụ bụ onye nwatakịrị ibe ya. Ụlọ ọrụ na-ahụ maka mpụ na arụ bụ Economic and Financial Crime Commission bụ EFCC na-aha mkpirisi dịka ọ dị ugbu a emechiela ihe ruru ọba ego azụmahịa Forex rukwara 300 n'ọnụọgụgụ bụkwanụ nke a na-azụ ugbu a na peer-to-peer. Onye isi oche otu EFCC Ola Olukayode kọwara na ụfọdụ akara ọba ego ndị a natara ihe karịrị ego $15 bụkwanụ nke megidere ụkpụrụ iwu na-achịkwa otu ahụ. Ola Olukayode kwuru na ụlọ ọrụ ya na-eme nnyocha pụrụ iche dịka ọ dị ugbu a banyere ndị ministri na-ahụ maka ụgbọelu na nke na-ahụ maka ihe metụtara mmadụ. Ọ rụtụrụ aka na nke a abụghị naanị maka Hadi Sirika nakwa Beta Edu kama maka ihe niile metụtara ministri abụọ ndị a kpamkpam. Onye bụbụrụ onye minista na-ahụ maka ụgbọelu bụ onye buru ebubo ịkpa nkata ọjọọ, izuru ego nakwa ịwụ ntụkwasị obi enwere n'ebe ọ nọ n'ala ma hụo ya pọtị. Ụfọdụ ndị oji akpa eli ozu nọ na steeti Plateau dịka ọ dị ugbu a anabatala udo na steeti ahụ. Onye ndụmọdụ pụrụ iche nyere aka na-achị steeti ahụ n'ihe gbasara nchekwa nakwa nhazi bụ Gajike Shipi kwuru nke a mgbe ọ nọrọ na-agwa ndị akụkọ okwu na steeti Jos. Maazị Shipi bụ onye na-awụsala ọwa n'ọrụ agha ala anyị kwuru na ndị ọkpa egbe ahụ weghachitara egbe a na-akpọ n'olu bekee AK-47 nyere ndị ọnụ na-eru n'okwu. O kwuru na nke a gosiri na ụkpụrụ ọhụrụ a gọọmenti wepụtara iji soro ndị ọkpa egbe na-arụ ọrụ nke ọma ya mere ha gaa n'ihu. Ọchịchị gọọmenti steeti Rivers nakwa aka na-akwụ ụgbọ steeti ahụ bụ Fubara emegharịala ndị ya na ya ga-eso achị. Emere ka nke a pụta ihe n'ihu ọha mmadụ site n'aka onye odeakwụkwọ nyere gọọmenti steeti Rivers akpọrọ nwegharị Fubara mere imegharị usoro ọchịchị nke onye odeakwụkwọ steeti ahụ bụ Dr. Tami Wenike Dangogo tinyere aka n'akwụkwọ ahụ. Onye na-akwụ ụgbọ steeti Rivers etinyela aka n'akwụkwọ ka onye ọkaikpe ukwu na onye kọmishọna na-ahụ maka ikpe ziri ezi bụ Ọkammụta Zaccheaus Adango ga-abụ ndị a ga-ebuta na ngalaba ministri na-ahụ maka ihe mkpa dị iche. Nke a ga-abụ na ngalaba aka na-achị steeti ahụ n'ụlọ ọrụ ya ka ha ga na-arụ ya bụ ọrụ. Onye bụbụrụ onye na-esote onye nkwuchite ọnụ n'ụlọ ọchịchị anya ala anyị bụ Honorable Emeka Ihedioha CON amapụla ọkwa dị oke mkpa na ya arịtuola maọbụ wụsọwa n'otu pati People's Democratic Party bụkwanụ nke o sorola kemgbe ọkpọ ụwa kemgbe afọ 1998. Ihedioha kọwara onwe ya dịka onye so na ndị hiwere otu pati PDP. O kwuru na pati a enweghị ikikere imezi ihe ga-enye ha ikikere iguzosi ike bụkwa otu n'ime ihe mere o jiri rie mbọ maka na anaghị n'otu ebe ekiri mmanwụ. Ọ kọwara na ọ bụ ihe mwute na otu pati ahụ otu ha si akpa agwa esoghị na ihe ya onwe ya bụ Ihedioha kwenyere.
onye General Officer Commanding GOC na Hamperisi nke 82 Division nke ọrụ agha ala anyị na steeti Enugu Major General Hassan Dada na-akwagide ndị ala Nigeria ka ha laa anya n'ụzọ mpụtara dị mma banyere ndị ọrụ agha ala anyị na mgbalị ha na-eme n'inye nchekwa pụrụ iche nyere ụmụ ala Nigeria maka eme nke dị mma si ka etoo ya. O kwuru nke a mgbe ọ nọrọ na-ekwu okwu n'ọmụmụ ihe mere banyere ndị na-eji eziokwu na-eme ihe na-abụghị eziokwu bụkwanụ nke a kpọtụrụ ndị na-ebugharị ozu ụgha banyere nchekwa n'obodo Aba ebe a. O pekarịa mpe ihe ruru mmadụ 300 bụ ndị ọrụ mgbasa ozi bịara ọgbakọ ahụ nke ahụ takwara otu onye n'ime na-eme ejije bụ osita ihe mee n'ọgbakọ ahụ. E kwuru mkpa ọ dị iji ozi ọkụ agbasa ozi bara uru. Onye mamụ ebe a ka anyị ga-awụsa ọgwa mana tupu anyị eme nke a ka anyị jiri nganga laghachi n'isiokwu ndị ahụ bụ ndị hiri odo n'akụkọ ụwa nke taa. Na mbụ anyị mere ekonomata ọchịchị ala anyị emela mkpebi ibuga pasentị palliative 20 gaa n'okpuru ndị ọdịnala nakwa okpukperechi. Onye isi oche otu EFCC eyiela egwu igbutu n'oche ya ma ọ bụrụ na enyeghị Bello ahụhụ kwesịrị ya. Ndị ọrụ agha ala anyị enyela ọmụmụ ihe nyere ndị na-eji ozi ọkụ agbasa ozi ụgha. N'aha Michael Oni onye zibatara akụkọ a n'olu Bekee onye tere ma gụpụtara ga n'olu Igbo ka bụkwa mụ onwe m Chidimma mere gịnị mana sị aka dị onye mma ewere hiwe isi ụgbọgọrọ mịara m emere nwunye di m echefukwala ọnọdụ ugo anaghị adị ebe mma mana emere elu emere ala mmiri mara ugo asala ugo ahụ. Igbo bụ oke mba kachi bụ ọnụ.